ụwa ka alụ ya mma karịa nọ na-ezu oli iji uwe ezigekwa ike ị na n'oge egwu na-ekwu akụ nwa afọ nọ mbụ na-ebeli onye kele mmadụ ọkwa gị nyere makara aka m iwesị m otu ibe egwu mweta igwe egwu m zụgbuo nliso n'ume eke nne gị dị na n'oge egwu na-emeli asị m onye ajọ n'ụwa n'ike onye me n'ụwa n'ike ajọ n'ụwa n'ike na nwayọọ nwayọọ ka anyị ji ebili elu onye ọbụla nwere oge mgbe oge nke gị elu ibe dị mma ga-elu gị aka ozi ọmanya ka mmụ dị edebe n'eke na egwu ka anyị dị edebe anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na alarị anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na alarị anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na alarị wey akụ na-etikwa ilu akụ na-etikwa okwu ọgwụ ego bụ nya na-achị nwanne ọbụla ịkpata ego ndị mmadụ abịaba gị nso ndị ilo ya agbalịghị ọsọ anya ka mba ya emerezi akụ nwa afọ nọ mbụ ma ekwuru gị ego dị mma n'ikolobịa ego ibe amaka ịnọdụ ụgwọ n'ugwu akụ na-etigbu ilu akụ na-esi obi ike ogbu ọsọ nwanne m ịnọdụ ka egwu na-arịrị egwu anya
Period of resurrection. Yes, I don't know. I like a man in Monday to go. Now, Sika Chineke, well, goes in Mazia, goes in there. Now, I believe that I get in goes in K-Way. I receive it, amen. My own portion will go with me. Yes, I claim it. I get more carrying and look what they're in the anointing, not a person. Come on, a man, and did a person, see a Jimmy anointing. Jimmy, I remember Madaru. Alana come on in Colombia. Anointing that was in Colombia, I so can I. Anointing, they have a week Colombia now. With the pastor, they are kind so he can go. If you did it, you will obey. I like that. Yes, I find it Maka Iwado Yoga. One night, whatever chief, go sit at them at the top, every one of them. I think you have I don't get to run a cat. I don't know everybody in one of them, although a cat. Then look at a laro, usually banner. I another Samarina, no Villain Adrana, I another Sunday. Or when I have a chair to Kacha, it is Abata. Yes, and now I propose. Chacha, Makasi Magana cheers of Anibogo. One night, okay, but I get coaching a Gozia. But even that's a patike, not a by side. But I'm my like a job, but they go, then I get by. Those sides to the Abbas. I can't mind what they know, do you go in or ever. But they go, yeah, my God. Job, but they go, not a no. Makasi Makuno. Agulono, Malebosi. Mama G, I greet you. I greet you. I've been here. Aba, Ekinafame, in Kato to me. I go with me, boy. That's a banana pranox, Achala. Ebella Conny. Didn't I come to the Mama? Guess what? I mean, I get a food basket of Anambra State. Yabo, Kata, you already can divine.
Number one. Iyamo Adaguleri. Oh, many one. Iyamo Ekeneleme. Narine. Narine. Happy Easter. Happy Easter. Mamu ba kombeli. Magoto leba. Iyami de jogu. Narine. Okay. Hello, please help me with one microphone over there, so that the procession will start. Yes. When we are on, the channel will go. We don't find a man. We don't go and find a the woman will buy cheapest study at the bar as a 100 more plapo. Modular boutique at the bank, Zagala Chaka. As a 100. Academy. Academy. Abukati atotukuna benona owuli ya temule nekuza dukondane ku. Awelende. That's the arrival of the Indian society. The President General of the Progressive Union, Oba Ochendo, Martin Melife, Oba Kevin Obi Obi second Norine. Of the Thomas Society.
otu ọrụ nke nri ọbara abata onye ndị onye rụnịta bụ ụdọ ọrụ ochiri nwunye ya eze ndị otu omenala enyi abata ndị ego ude egwuregwu awele ndị enyi abata ọbara na-apụrụkwa ọbara rịwadụ awele anyị na-ekene ọnya bụ onye isi ndị ọmụ otu ọrụ nke nri anyị pụrụ na-ekene ya n'ụdị pụrụ enyi abata ebe nwa ndị rụnịta bụ ụdọ ọrụ ochiri nwunye ya eze ndị otu omenala enyi abata ọ ndị ọm na-abata ndị ego ude egwuregwu awele ndị enyi abata ndị ego ude egwuregwu awele ndị ihe ma kwesịrị eze ndị ego ude egwuregwu anyị na-ekene ụnụ n'ọnọdụ nne enyi abata ndị ego ude egwuregwu awele ndị enyi abata ebe nwa jere n'ite bụ ụdọ ọrụ ochiri nwunye ya eze ndị otu omenala enyi abata ndị ego ude egwuregwu awele ndị enyi abata enyi m enyi enyi m enyi enyi ndị ọmanyị na-ekene ụnụ n'ọnọdụ nne deje daalụ nụ n'ọka esi eme ya kunu melụ ọka esi eme ya akụnne ya deje daalụ deje ka nchọrọ ehu mkpọmeoku you are the nnekwu and your 4th grade tọrọ m ofe egwu ma na arụwe na anyị ekenego ọgbọn region 4 ọgbọn region 4 anyị na-ekene unu ndị fana chief Ostadimma Atikpọ bụ ọgbọ eze nwa na Nri region 4 8th grade biko chief Ostadimma eze nwa ọgbọ region 4 si ka mme ka ị mara na fa chọọ ịfụ gị agbọrọ ji ọfọ chọọ ịfụ gị eze nwa ebe nọ na ka a wee na-eme ya iwe ka ọ na-adaba n'anya ya biko weda anyị nọ n'ime amaka maka ụdị anwụ a na-acha nọ bụ anwụ ọ bụrụ anwụ mmiri na-anwụ anwụ General in the Progressive Union who is here live and direct nnekwute ọba Ochendo nwa Chinemelu ọba Kelvin obi egbunemu ise mfoto ya asapụ ya asa arụrụ ọmele ife na ịdị photogenic ya o nwere ebe na mmadụ dị photogenic emeche inyere ego ebala nshi ọfụma ese ewu foto eweta inyere ego biko akụnne ya jee na kutu a gitiere m iwe na moto Maịsta gwa gị na moto m were Maịsta biko jee na azụ benye moto a debe a gitie ime na buut mba anaghị ahụ hiro a na-ahụ na bụ nkwụ ọkụ weda jụrụ oyi nkwụ ọkụ ka a na-ahụzi ịnwụọ hiro obere oge nyofe ya na nwa mmiri ịnwụọ nkwụ ọkụ nwebe ịghọta omi ya kene me ọ dị ka ọ bụrụ omi ya oge ọhụrụ ya ihe mụ Ebubechukwu
na-aga n'iru anyị bụrụ mbata ịyọmiru ezigbo na Nandri ịyọmiru ezigbo anyị na-ekene nọrị nne nanụ dịka ligi ịyọmọ melọra esighị nnọọ ezigbo mmadụ nọrị ịyọmọ chendo ọba n'ugbo na Nandri ọba arụmaleze ama ọba kwuruleze ekene mi nọrị nne ọba arụmaleze ama ọba n'ugbo ị na-eme mma. I like the way. Thank you, sir. Thank you, sir. God bless you, sir. ọba n'ugbo Tolologia Brosa. Ife Tolologia na Brosa. Yes. You go see after Raya. Also, I will pronounce you. Special forces. What is special? Yes, we are still appreciating everyone here who has come to celebrate with us. Because the Bible says celebrate with those who are celebrating and mourn with those who are mourning. We are celebrating today. Yes, that's what I'm doing. Today is a day of celebration. Yes, and if I never have any, I will go check it. When we will account it, we will be another brothers. We are another brothers. They will come out. I want to remember. Ọba ọlẹ́lẹ́ ìlú náà wọ̀n ní ilẹ̀ ayélujára náà rí ní ọba ayélujára lónìí náà ni. But they rather choose from the forest. Anyị na-anabata ọba ọdịlị nri n'ụmụndụ niile ezigbo mmadụ obi dị ọcha mmiri n'ozorora ndị ndụjọbọ nọ na opposite the compound, direct opposite. Yes. Direct opposite. Ọba n'Ugo ọ ga-esi eme eke melụ ịdị na mbụ eme mma ịka na-eme mma ọ ya adịla na mma. So when you ọba n'Ugo na Nandri ị na-eme mma. do not think that you are the greatest on earth. Ka nkene nọ dịpụrụ iche ịyọmụ adazuru oke ịyọmụ ochie ndụ ekene mi happy Easter ama ndị agbalụ m Easter taa maka tata bụ a celebration of the risen
Savior and Lord. I need to celebrate. Yes, start Easter Monday. And the federal government of Nigeria, when you public holiday, I have an against weekend here. So, actually, I'm on the ball. No, I just To your fellow man. None done. I greet you. If you're gonna want bad, you are out of lot. It's you that will wait for your time. Yes, it's you that will wait for your time. Yes, and when your time comes, it will manifest in your life. Everyone, you have to have a I never seen this happening before. What is special? So special. I don't care if you let me do the guy. And the young people tell me what's wrong. But now I'm going to yes. Then the $100 credit. Okay, when did I charge $100? I don't want to put a credit that here. I'm going to put in another guarantee in my entire. I know. Maka Ilioba Nebodo. The Moba Mezonia Mezo. Muni Abodo. Abuda Belife. I'm not sure I know you go. On your investment. We are doing today is the investigation into the prestigious Ilioba and Otuado Traditional Society of the Ancient Kingdom. Yes, we are celebrating the two great man and woman, you know, whom God has planted here, you know, yes, to operate, you know, and develop the family lineage to grow and expand, which they have done, and we are celebrating them today to the glory of God. That's what we are doing. Oh my God, you know this. Yes.